Igbo bụ Igbo, ekene m unu. Ofu nwaanyị sị m ka m jụọ ajụjụ a ka amala ife ndị mmadụ ga-agwa ya. Ọ sị m na ya nụrụ di, na ya mụtara nwa, ya na di ya wee gbasaa after 9 years. Ya wee kwụghalịba, wee tụọ ime, wee mee gịnị, wee mụta ụmụ nwoke na-atọ. Ọ sị m mana kịta na di ya nụrụ nwaanyị ọzọ, mụta nwaanyị nwaanyị. Ịghọtago? Na ya na di ya gbasaa na court, mana di ya bịara welu ego o mee n'isi ya. Ya ka di ya kwụsị kịta wee na-agwa ya sị ya na ụmụaka afụ niile ọ mụrụ bụ nke ya, na ya chọ ka o chigheta azụ, ka ọ bịakwa ka fa nụba di na nwunye. Ee, na ọ chọ ka ọ nata, ka ya na ya na-abọ bikwelu ife taa n'abalị ya bụla anwụ isi. Ya wee sị ya na ya chọrọ. O wee sị ya ee, na ya makwalụ na ụmụaka niile ọ mụrụ ka nọkwa n'afọ ya, maka na e were ego ya mee n'isi ya, na omenala Igbo na-akọwa nọọ ụmụ ya ka fa ka bụ. Ọ sị m nne, ka court gbasara fa, na o nwere ka o si wee gbatị ya n'uche na ya ga-asị anya bịa were ego o mee n'isi ya, na ya che na mgbasa bụ mgbasa o. Ịghọtago? Na nke a bụ izizi ya na-anụ na agbasasị ya na court, na ekwesịkwara iwechigha dowry, ka ọ nọ na ife ọ na-akọ abụrụ eziokwu, maka na ya do surprise na fa agbasago na court, na fa na-abụ adọzi legally married, mana kịta na the guy na-eclaim kwa na fado since na ego ya mee n'isie ka dị n'isie, na ya bịara welie. So na ọ gbasara na gba nkịtị nna. Ee, enwere m ike ịghọta. Ọ bụrụ na this guy masị ala wee gba nkịtị, kedu ife o bu n'uche? Nwaanyị na ọ na-amụ nwa o wee nọ na ọmụtarọzi nwoke, wee fụ na this girl mụziri ụmụ nwoke na-atọ, wee chighetebe, maka na dịka bụ na ya wetuzila aka na ụmụaka. Ịghọtago? Wee sị na iwu na ya ga-amụlịlị nwa, na nwa akpaligo too much, wee mebezie nnọọ anyhow, mebe ihe niile ya, wee dị lucky ya ka this guy bịa kịta wee kọbakwa na ụmụaka bụ nke, maka na ọ bịara were ego menisie na mgbasa bụ mgbasa. Ma ajụkwa anya o, mana ya chọ ka ya mara o mebulu na onwe gị ebe ụdị ihe anụnwa mee na enwere idea andị na ya dị sure na ndị be ha nwee ike ma ha amakwune na ihe a bụ ihe a ga-ajụla ezigbo ajụjụ n'anya ka ya ji wesị ka ya wepụta ya ebe a. Chei, ike gwụkwalụ. Ọ sị m nne, na ihe nke a kwụrụ ọtọ wee gwụ ike, na ya ka agwarọ ndị befa, maka na ihe a bụ nnekwu ihe na uche bụ na-agbasago, bụ na-agbasago, na ya ga-ewe okwu a wee n'elu ndị be nna ya, mana ya chọgodo ịma ife ndị mmadụ lo. Ọ bụrụ na nwoke gbasaa gị na court, mana ọ bịara welu ego ma n'isi gị, o gosiri na gị na nwoke afọ ka na-anụ di na nwunye, na ngwa ọbụla ị mụtara ka nọ n'afọ ya. Ee, gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme, ma nyekwazialụ m aka tụsa ozi a ka o luo ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ.